Akwụkwọ Ọpụpụ isi nke 13. Jehova wee gwa Mosis okwu sị, doro nwa ọbụla e buru ụzọ mụọ nsọ, bụ nwa meghara akpa nwa ọbụla n'etiti ụmụ Izrel, ma n'etiti mmadụ ma n'etiti anụmanụ, nke m ka ọ bụ. Mosis wee sị ndị Izrel, cheta ụbọchị nke ọ bụ n'ime ya ka unu siworo n'Ijipt, n'ụlọ ndị ohu pụta, n'ihi na ike nke aka ka Jehova ji mee ka unu si n'ebe a pụta. Agaghị erikwa achịcha a kọrọ eko. Taa ka unu onwe unu na-apụta n'ọnwa Abib. Ọ ga-erukwa mgbe Jehova ga-eme gị ka ị baa n'ala nke ndị Kenan nọ, n'ala ndị Het, na ndị Amọrait, na ndị Hivit, na ndị Jebus, nke ọ ṅụrụ nna gị ha iyi inye gị, bụ ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. Na ị ga-efe ofufe a n'ọnwa nke a. Ụbọchị 7 ka ị ga-eri achịcha ekoghị eko, mana ụbọchị nke 7 emume dị a ga-emere Jehova. Achịcha ekoghị eko ka a ga-eri n'ụbọchị 7 ahụ. Agaghị ahụkwa achịcha kọrọ eko n'aka gị. Agaghị ahụkwa ihe na-eko achịcha n'aka gị n'oke ala gị niile. Ị ga-egosikwa nwa gị n'ụbọchị ahụ sị, ọ bụ n'ihi ihe ahụ Jehova mere mgbe m siri n'ala Ijipt pụta. Ọ ga-abụkwara gị ihe ịrịba ama n'elu aka gị, na ihe ncheta n'etiti anya gị abụọ, ka iwu Jehova wee dị n'ọnụ gị, n'ihi na aka dị ike ka Jehova jiri mee ka isi na Ijipt pụta. Ị ga-edebekwa ụkpụrụ a na mgbe ya akara aka kwa afọ. Ọ ga-erukwa mgbe Jehova ga-eme ka ị baa n'ala ndị Kenan, dịka ọ ṅụrụ gị na nna gị ha iyi, mgbe ọ ga-enyekwa gị ya, na ị ga-eme ka nwa ọbụla meghere akpa nwa gị gabigara Jehova, ya na nwa ọbụla meghere akpa nwa, bụ nwa anụ ụlọ ọ mụrụ, nke ị nwere, ndị bụ oke ka Jehova ga-enwe. Ma nwa ọbụla nke ịnyịnya ibu nke meghere akpa nwa, ị ga-ewere nwa atụrụ gbapụta ya. Ma ọ bụrụ na ị gbapụtaghị ya, ị ga-agbajikwa olu ya. Ọkpara ọbụla nke mmadụ n'etiti ụmụ gị ka ị ga-agbapụtakwa. Ọ ga-erukwa mgbe nwa gị ga-ajụ gị n'ọdịnihu sị, gịnị bụ nke a? Na ị ga-asị ya, ike nke aka ka Jehova jiri mee ka anyị si n'Ijipt, n'ụlọ ndị ohu pụta. O ruo mgbe Fero mere ka o sie ike bụ izipụ anyị, na Jehova gburu nwa ọbụla e buru ụzọ mụọ n'ala Ijipt, ma nwa mmadụ buru ụzọ mụọ, ma nwa anụmanụ buru ụzọ mụọ. N'ihi nke a ka mụ onwe m na-ewere nwa ọbụla meghere akpa nwa bụ oke chọrọ Jehova àjà. Ma ọkpụrụ ọbụla nke ụmụ m, ana m agbapụta ya. Ọ ga-abụkwa ihe ịrịba ama n'elu aka gị na mkpọn'ihu n'etiti anya gị abụọ, n'ihi na ike nke aka ka Jehova jiri mee ka anyị si n'Ijipt pụta. O ruo mgbe Fero zipụrụ ndị Izrel na Chineke edughị ha n'ụzọ ala ndị Filistia. Ọ bụ ezie na nke ahụ dị nsọ, n'ihi na Chineke sịrị ka ndị m wee ghara ichegharị uche mgbe ha hụrụ agha, wee laghachi n'Ijipt. Ma Chineke dugharịrị ndị Izrel n'ụzọ ọzara, n'ụzọ oke osimiri Uhie. Ụmụ Izrel chịrị ihe ekike agha si n'ala Ijipt rigopụta. Mosis wee bụrụ ọkpụkpụ Josef mgbe o jere, n'ihi na o mere ka ụmụ Izrel ṅụsie iyi ike. Ọ sị, Chineke ga-eleta unu n'ezie, unu ga-emekwa ka ọkpụkpụ m so unu si n'ebe a rigopụọ. Ha wee si na Sukọt bulie ije ha, ma ụlọ ikwu ha na Etam na nsọtụ ọzara. Ma Jehova na-eje n'ihu ha n'ehihie n'ogidi igwe ojii, iduru ha n'ụzọ, na n'abalị n'ogidi ọkụ inye ha ìhè, ka ha wee na-eje ehihie na abalị. Ogidi igwe ojii ahụ n'ehihie na ogidi ọkụ ahụ n'abalị adịghị apụ n'ihu ndị Izrel.